ndị Igbo be anyị na-ekwu ya dịka okwu ma tụkwa ya dịka inu si na ọ bụrụ na a na-egosi nwata awọ si gosikwa ya ikpo mkpume n'ihi na awọ na ikpo mkpume riri nne na anụ taa ka ara eze na ọkwọ nya bụ na eze na-achị ọfụma. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m, anyị ga-eneba anya n'ọdịnala Igbo. Kedu ihe kpatara ndị Igbo ji atụ mmanya ọkụ na ọ bụrụ na ha gọchaa ọfọ n'ala Igbo? Nke ịbụa, nọ ife ọma mere mmadụ ka a na-atụ mmanya ọkụ. Ngwa hụchara m ntị ọfụma. Unu ma na-abịa n'ala Igbo na-enwere ụzọ mmanya dị iche iche. Anyị ka mmanya si wee dị iche iche, ihe eji mmanya ha eme ji wee dịkwa iche iche. Iji wee maatụ, dimgbu ọbụla pụta ụlọ ụtụtụ, ọgọcha ọfọ, mmanya ike bụ mmanya ikpeazụ ọ na-atụ. Mmanya ọkụ maọbụ nkwụ ọkụ maọbụ kaikai or spirit dịka ndị si were akpọ ya bụ ife ikpeazụ dimgbu ji were eme gịnị? Atụsa n'ala iji wee yọọ mmụọ na-eme ya ife, ihe ọ yọrọ ya ka ihe ọ gọrọ ka o mezue, ka o were obi ịnụ ọkụ hụ dịka mmanya esi were acha ọkụ wee meelu ya ife ahụ ọ na-ayọ ya. Nke ịbụọ dị n'ime ya bụ na ọ bụrụ na mmadụ arụchaa ụlọ maọbụ mmadụ goo ụgbọala, ife eji were ekene mmụọ mmeri ka ihe pụta ihe bụ eji mmanya ọtọ bịrịbịrị, eji nkwụ elu maọbụ ngwọ maọbụ mmiri were eme gịnị? Ekene mmụọ mmeri ụdị ihe dị otu a. Ejiro mmanya ọkụ atụsa ebe egoro ụgbọala maka na-ekene n'ihe ọma mere maọbụ ịtụsa ebe arụchara ụlọ maọbụ ihe ọma mere mmadụ na ndụ. Onye ka nsị na anyị afụ ọtụtụ ndị okenye anyị nke ha na-emefe ụfọdụ ihe dị otu a. Onye a ka nsị ka mpụta kọwara ndị Igbo, kọwakwara gị onwe gị ka ị mara ya ka o buru gị n'uche. Nke ịtọ dị n'ime ya bụ na ụfọdụ ndị be anyị na-abụ ha jee ebe a na-aṅụ mmanya na biya palọ maọbụ ebe a na-eme mmemme ife, ha were aka ekpe aṅụ mmanya. Ya bụ ife adịrọ mma. Ọnya bụ nwanzalijuo afọ ọsịchị ya bịa ka anyị nenenu. Ihe ọ na-egosi bụ na ibu n'odegwu na onye nwere nsi na-akọ gị nsi, onye nwere atịkpa nafee gị atịkpa, onye nwere ajụ nafee gị ajụ. So ka anyị kwụsịnata na ya bụ ife dị otu a. Iji wee mechie okwu a, ebe eji aka ekpe were atụga mmanya bụ ọ bụrụ na mmadụ mere ihe a na-asọ, achọ ịchụpụ ya n'obodo, ịba n'ichie n'obodo, ọtụtụ ndị na-eweta mmanya ọkụ wee gọdorue kpederue were aka ekpe tụọ anya bụ mmanya. Ife ọma mere mmadụ na ịyọta amara, mata amata na mmanya eji were agodo ha niile na-adị iche iche. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ụmụnne m ndị be anyị si na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya, na anụta ha ka ara eze bụ na eze na-achị ọfụma ka ọ be n'onu. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ, masị gị nnọọ sonyere m ma gbasara m ozi a, gaa na my YouTube page ka ị were anya gị kwara onwe gị ihe nkiri. Ụmụnne m ndị Igbo, mbọsị ị ga-akpa isi ka akpụdona n'afụ ọnụ. Ndewonu.